nna nwere ọrụ ha. Okorobịa ka nna m bụ, ndị bụ nna nwere ọrụ ha. Nwaanyị m ọnwụ bụle ụtọgbọ, ndị bụ nna nwere ọrụ ha. Otie ewo nne arụka, ndị bụ nna nwere ọrụ ha. Okorobịa ka nna m bụ, ndị bụ nna nwere ọrụ ha. Ndị nna papa ide, ndị nna papa ide, ndị nna papa ide, ide ide ji ụlọ ide. Taa bụ maka ndị nna. Anyị wee bịa ka anyị zitere unu ozi ekele ndị nna anyị. Onye unu na-anụ unu ya bụ Nwaada Chisom Obineme Ugo chara acha. N'ụbọchị nke taa, nwanne m nwanyị sonyere m. Biko gbatụna anyị aha gị, ada dị mma. Aha m bụ Ifeatụ Obineme. Ifeatụ Obineme, kedu nke a na-etikwanụ gị? A na-eti m Ọnụugo Mmazụrụ Ahụ. Ewo, Ọnụugo Mmazụrụ Ahụ. Ya bụ mmazụrụ gị n'ahụ. Daalụ sọ nwanne m. Ụbọchị taa bụ maka ndị nna. Anyị wee sị ka anyị bịa ka anyị kwuo ọrụ ndị nna na-arụ n'ezinụlọ, wee zitekwara ha ozi ekele. Nwanne m nwanyị Ọnụugo, biko gwatụna anyị, kedu ihe ndị nna na-eme karịsị? Ọrụ ndị nna na-arụ n'ezinụlọ juru eju, bara abara. Ọ bụ aka aja aja ha na-ebute ọnụ mmanụ n'ezinụlọ. Otu a ka ọ dị. Ndị nna na-enyekwara aka n'ịzụlite ụmụaka, na-akụziri ha ụzọ kwesịrị nke ga-abụ ha na-eme aha ezinụlọ ha wee bụrụ ezigbo aha ha mara amara. Eziokwu ka ị kwuru. Ndị nna na-arụ ọrụ dị ukwuu. Ọ bụ nna bụ isi. Ọ bụ ndị nna bụ isi ahụrụ kwaba okpu ideji ụlọ. Na nwata na-akọkakwa n'ọrụ bụ na nna ya nọ n'ọba ọrụ. Na ụmụ anyị na-eme nke ọma bụ na o nwere ndị nna na-agbaziri ha tụmadụ ụmụ nwoke wee hụ na ha bụ ihe. Ndị nna, ọrụ unu na-arụ dị anyị obi mma. Anyị wee na-ezitere unu ozi ekele n'ụbọchị taa, wee na-asị na unu ga-adị ogologo ndụ. Ekekere ụwa ga na-abụ unu ume ka unu wee na-arụ na-aga n'ihu. Ige ntị n'egwu anyị gụrụ, ịhụ na egwu anyị na-ekwu na nwaanyị nwụọ nwa na-egburu ewu tọgbọ. Ọ bụrụ na ndị nna anaghị akwado ndị nne, ị mara na ihe agaghị na-aga aga. Ọ dịka na ọmụgwọ, ọ bụ nna na-ele nwunye ya ọmụgwọ site n'ihe ọ na-eweta. O mechaa udu ogo ya nwaanyị, ma ọ bụrụ na ọ lachiyawa na ọmụgwọ ọ bịara. N'ịhụkwanụ na nwaanyị na-elecha na-eme ngara bụ na di ya na-alụta ya nke ọma, di bụ ugwu. Ndị nna, ọ bụ unu bụ isi. Ndị di, ọ bụ unu dị ka ọlaedo etinyere nwaanyị n'isi. N'ihu na mgbe ụfọdụ na nwaanyị obi anaghị adị ya mma n'ezinụlọ, nwere ike bụrụ na di ya anaghị eme nke ọma. Nke a gosiri na ndị nna, ihe unu na-eme na-emetụta ndị nne nakwazi ụmụaka. Wee jiri ohere a wee na-arịọ unu, biko ka unu na-emete nke ọma, n'ihi na unu na-eme nka, ezinụlọ ga na-aga aga. Obi adị ndị nne mma, dịkwa ụmụaka mma. Ekekere ụwa a wee na-agọzikwa ezinụlọ. Wee na-arịọkwa wee na-asị, biko ụfọdụ ndị nna anyị ndị anaghị emetasi ụzọ o si kwesị, ka unu bido gbawa mbọ. N'ihi na ele anya na ụfọdụ ezinụlọ, ọkwanụ ndị nne bụ ihe na-eme ọrụ kwesịrị ka nna rụọ. Wee na-arịọ biko ndị nna anyị ka unu bido mewe nke ọma. Mana nke a apụghị igbochi m ikwete na ndị nna anyị enwekwara ndị na-eme nke ọma. Wee na-asị unu, jidenu ka unu ji. Ọnụugo Mmazụrụ Ahụ, nwere ihe ọzọ ị nwere ihu tupu anyị achịkọta? Achọrọ m iji ohere a wee na-elota ndị nna anyị ndị nke nwụgoro anwụ
wee na-arịọ ka ekekere ụwa mee ka mkpụrụ obi ha zuru ike na ndokwa. Ike unu kere agaghị ana n'iyi. Ise. Ọ dị mma ka anyị chịkọta n'ebe a n'ụbọchị taa. Ndị nna papa Ide ya gazie. Eto dike na nke o mere eme.